Organize Igbo Gilemo Igbo na egemente no na kinekwa mo no bosi nke tata. Bika chom kunde ne video ogbu efi. Okay, me market me maka no nwere ihe elders ya na ekwu like this. Sometimes we upcomers, we younger generation need to come sometimes listen to our elders. Ka igotakwa ihe ndị elders say na-ekwu. Despite the fact na some of us are disregarded the place of elders in everything ọbụla na-eme. Maka na obele nwa tete mbosi amalụwa na otuti no feelizia na nwezi ihe onye ndị cross golo mmiri ahụ ya agwụ ya. That is where most of us begin to make mistakes, fall into depressions, fall into so many trial and error ya na-eme. Why no go ndị cross this thing, this place ị na-akwado ị ga-akwesị ikwesị ijeje hụ obele isi sị ha na how did you do it? Ka isi wee mee ya. Obele ya isi ogbuwala gị anya sị gị nna nekwa ka isi mee ya. Nekwa ka isi eme ya. You know what? Maka na football people fail to understand na prodigal son jeje gbali ego nne ya na nke nọ n'ụlọ che ha na-abụchara ofu ihe mana nke ọzọzi je checha ya eche je execute ya mana nke ọje chechara ya eche decide to stay back. You know why? Because you people fail to understand na mgbe nke ahụ nachiatala azụ ewe gbuele ya ebini gbuele ihe niile egbu ya to celebrate him. Onwe ihe nwanne nwoke si na mụnwa nọgolo ebe a kemgbe na onwebero ihe emeelu m. Mụnwa hụbele isi nọ ebe a kemgbe onwebero ihe gịnị emeelu m. Which means na ihe na-agụ Okeke na-agụkwanụ gịnị Okafọ. So biko na ụmụnna achọrọ m kwunu cool down na enekene video anụnwa ogbu efi maka mma market eme. Maka ine necha ya, you need to understand that so many things are not all limitation. It's not actually limitation. It's actually us. Most of us feel like, okay, after I'm ashamed of this thing. Can they mean at my level as a graduate, at my level as a onyenka, at my level njuwe malo fino, njuwe malo Davido, njuwe malo na. I no go for my hand doing this kind of thing. That is where you're beginning. Most of us go to we fail to do another thing because everybody will get us to know a graduate, you must not learn again. Now oil company or one of the biggest company firm in Nigeria. Now Kejama graduate, which is not getting so. Mbo kwani kesi we cheya kusi ade. Oboro gini kesi we cheya kusi ade. Makana oboro na nwanne Joseph lecture Joseph ya makwa sina. At the end of the day, na many years later, na go ye which ha back to that place hale nwanne ha nwoke. They wouldn't have done it. When he ni gini mwele time and season. Hamel, you're thinking I want to have young man. I that thing becomes again a blessing ahead. Now, which I become bago does it. Oh, my can I want to have abugo again. Pharaoh no bodozo. No one made you wear. How would you but also attend there to them. And they dine with kings and queens. So, Biku, the video of Buifiano. I am not yet as also. Bobi bomma na afa mba ogbu efi I go talk ezigbo eme market unu mana mkpurukwa na okpu apụta adị m afọ iru mmadụ ana m agwa gị ya ka o si wee dị eche like me like ha ma ị chọrọ hapịa mana at the end of the day ya like him because the mbere gwa gị bụ eziokwu and nothing but the truth. Generation keta anọ nwa afụgo m na enidiri iji ma ntu ma chiso wee na-agbakwa ha onu na-akụkwa ha onu ka ha wee nwee ike baala onwe ha uru. Abụọkwanụ na anyị chere rapụ na arap anyị ama rapụ unu kama na ihe mee na anyị hapụ unu ya emebisikwa ụmụ anyị ndị na-abịa abịa ọnya ka anyị eji akụziri unu na-agbaziri unu ịchọrọ ịma ma ịchọrọ ịma. There is no shortcut to success. There is no shortcut to success. Success has a process. Success has a process, and if you do not follow the process, you will be cut short. If you do not follow the process of success, you will be cut short. Owebe ugini ni okwu nchọrọ ikwu. Fu ụmụnna anyị ndị graduate go from school pụta na complain na ọrụ adịrọ. Enwere ọrụ enwere anyị arụ. Gee m ntị ka m gwa ya. Except na ọ na-enwere ihe ije na school ahụ jego. Except na school ahụ ije gụcha akwụkwọ na ihe imerụ uwu sorting ka ịsọ ọtụgide wee pụta na university. Ihe a na-agụkwazị kịta jenu na akwụkwọ ndị parents oge ụfọdụ resef jenu na school ọhụ nwa unu na-agụ lọjikene na ofu hotel for 2 days ka unu monitor godu nwa unu ka unu fụ ka ụmụ unu si epiogharịsị ndị jere ego akwụkwọ. Now I will use one company as a typical example.
adị m emelu ndị advert fa amọrọ mfa mana ha na m afọ ha so every time na social media wee fụ ka fa si eme ife ha wee notice ye na ihe a bụ graduates na-alụ ọlụ ndị abụrụ graduates na-alụ mana fa ji the sense of graduate fa as a graduate wee rebrand the ọlụ a dịzie ka onwe something special dị n'ime. That is to show you the act of the intelligence of school ahaje. Ulu school graduate how they used it as a graduate. We rebrand the all ball eji nwalu ndago ha akwụkwọ na jegide na school nwe ife amụ na agụta akpọrọzi ya asị mgbaje mụọ ọrụ a mgbaje mụọ nka ndị abanye nia with the way ha si nsi afọ ha si eme ife ha na social media gosi na this are nothing but graduates that could not find jobs, but they went and learned this work. Rebrand the area with the intelligence of a school. Rebrand the area or this year call a bigger job. Man, all that same thing when you go how name can they name. Una mandana open tech. I didn't remember hard vato. I'm not advertised. I go home. Una mandana open tech. Or the corner work office had. Ndị a na-alụ mekanik moto ka fa na-alụ mana ine na advert ha otu ndị a si wele eme advert mekanik na otu fa si akọwasị ife dị na moto a roadside mekanik agụrọcha anyị emenie onye jos na ọ na shop ya muje mụọ mekanik ama mmenwu ya these people batara brand ya ihe na-alụ mekanik hapụ English niile ha na-asụ na advert ha na agwụgwọ tigbo ha na-akọ ọ ga ihe ha bụ mekanik normal mechanic, ordinary mechanic I na akpari gị nwa nwaanyị si na aka normal mechanic mana ije nenecha advert nda walai gị nwa ya biko ịchọ ịnụ onye Panteka. They came in, used that knowledge they gained in the university as graduates, rebranded mechanic work, rebrand their mechanic work na atozi ụtọ to this na mo no self what is called mechanic ya ka meje monaka. The way they advertise mechanic work, na moto gi with English. I na aju onwe gi. If I didn't advert sometimes, so I dey ka oyi anda na eme ihe ọzọ. Ima nkwete di no mechanic dey ya. That is to show you that these are graduates that understands what they went to school to learn. They came in, put it into that thing. If you know where you head in rebrand ya. Now, obuna roadside mechanic ji 10,000 naira roll. You in office in the work happy drop 100,000 before you do moto haka. That is what every graduate should cool down and go and think. Go back to your drawing board. Enwere telo. Enwere ihe akara. Enwere ihe granite. Afukuru one gari a rebrand it Attire na sachet. Etiri milk n'ime, etiri sugar, etiri granite, etiri akụ oyibo. Gari mana otu esi brand the chaya buputia ihe abụ a graduate donala na otu a. Na funde na anyo gari, funa gari ukwe very big yana. Ona welu uche graduate ahụ ya hoguta na school dona na sit down say ye. Sechaya dona drawing board ya sechaya ko ya adi ebuputia ya kwa normal gari ya aba n'ime ahịa ebe ni machara one cup go granite mi se manuto sere brand the chaya obu ni nego ejibu 100 naira ngari inwe ike iji 150 nwo nka otu akodi. If you are a graduate you can sit down me akara roadside mwa chioma na-ere akara mwa nkechi na-ere akara mwa oke na-ere akara. You can sit down as a graduate think ya how will I rebrand this akara business may your do unique akara ga this special mba choba no dono na choba ebe ya kwụ 500,000 a month. Dono na choba ebe ya big moto na abụ as official car. Dono na choba ebe ya kpọ suit esi anekughị na-eti no we cannot accept that. No you are fired. No we can't take you in this company. Mba dono choba don't go and start using that knowledge you acquired as a graduate to know what you can start up on your own. Ijeje school be Ijecha school put a Bruce a CEO. Not Ijecha school put a kerobalo mmadụ ọrụ. And then use your own knowledge. Ijecha school put your knowledge, sit here down, be productive to yourself.
Otu even no women market, it will not less than 7 businesses. 7. And all of them, I have people I'm paying. All of them have workers. Ngewa graduate, dona neche. Federal government nye all oil company. Ka one day working on America. Ko set ya omegu manager company. Meginka. Go back home. Tailoring, you can rebrand tailoring. Wear class. That little thing you can rebrand it. There are so many businesses around you. Farming, you as a graduate can rebrand farming. You can rebrand farming to become something special. You can rebrand farming to become something special. You as a graduate, you can rebrand so many things. In a roadside, a full road. Do you know that forknizing business? You can rebrand forknizing business. You as a graduate, you have the capacity more than somebody that is not a graduate, only agro school, to get loan from any organization as a graduate. Yes. What you need is bring your proposal, your business proposal, set it up. You can classify forknizing business. The number of air each tire need, each vehicle need. And when you see Messia, you organizer. Organizer now on the slow, but Maria Jemaya of organizer. Think. I'm naming this our generation, this generation now. You don't sit down to use your head. Help me. It say help me. How did he come? It's better. Listen. Generation you yana agwa mmadụ abro help me. You yana agwa mmadụ wo kedi ime ka isi we nia we ru ebe ahụ no. How did you seek for that person's knowledge? Don't seek for that person's money. Money is nothing. Ego enwere ya obu. What matters is the knowledge that will get you money. You might like this and make a man like ya. Also, you no government, no government. We have already seen a kind of country on here that these people do not care about you and I. Why don't you care about yourself? By yourself. Why? Why? Sometimes. Because I could remember when we were growing up, during our own time, it wasn't like this. Everybody was up and doing. Anything in a fraud. And we do it with dignity and pride. Okay, if we block all the do you know that a graduate can sit down, think on how will I put up a company that will be all about all on the medicine. If you need a medicine, contact us. I will work as a Oh God. I just wish na me just will you hear the to nisi anu wan ye pay no obele. Money then na Nigeria. Ongenwa bonya e discover be otu ye se batanke. Afam bu ogbo ife I go talk. Ka happen go di otu am na enyo no lecture anu wan. At least 3 times every week, so that I can open your eyes. That you have the power and capacity to make your own money and not looking for people to help you. Help yourself first. Then help will come from all angles. Write it down. Help yourself first and help will come from all angles. Afambo if you got them. Ekenekwa m Igbo na-ege m ntị biko na-esi na necha video na wetikwa m eti ewepụrụ mana biko na necha video na kabaru subscribe ola kabakwa na share the video ko wee gini luo onye ukwu luo onye nta ntị maka ihe anọkwa n'ebe a bụ ịgbasa ozi ka ọ dịla onye ọbụla na mmụọ ya nwa me IG na-abịa nwere asị biko Igbo mụrụ nze m ụzọ ka anyị nwee nụ mgbe ọzọ